Hey, we are live, direct at Ugbo.
So that's the thing. Oh, 1, 2, 3, 4. Oh, yeah, be shit. Yeah.
Hey, we are live, direct at Ugbo in Ugbo local government. Today is the first day of Aju festival. I'm here in Ugbo to celebrate with my brothers. Yeah, this is culture. Unege, agulege. My big brothers now. What are you to come back? I don't want to get the end. Not the guy, lady. If we have Come baby. Come on, Ugbo. I didn't 3 years. Omo, can't eat. Oh, yeah, man, I'm very working Ugbo. On the cab, you know, man. It was a tata. Look at 3 years old, on those up Takwa, we make way. No man, Ugbo Cobo, or they church. Eh, or the Cobo. I don't know, she just go answer, but she got okay, age grade. Okay, I know. No, but in Katata. Ugbo audio. I'm sure the cage, man. Emekwe tata aga ugbo niile around. Onu na 3rd August ajeza n'ugbo niile onye ọbụla abịa afụ onye ọbụla. So ekene ngụ. No. Ọ bụ na ya abịa ama m ige ele jos ya ọha anya ya ọha mana ọ bụ anya o nwere ka m si ebi ndụ o nwere ka m si ebi ndụ so ọ bụ ihe ọha ya ọcha ahụ Because of the lucky thought, you don't have to because if you are not covering this in official, because you don't have to lose it. You don't have to lose it. Everything right on it. You don't have to lose it. Everything right on it.
Oh, Tracy, I'm here, Deepa. Oh, Tracy, I'm here. I'm all alone, like you will hear no talk. This is when I'm talking. All of you, I'm looking at your faces so when I'm talking. So, No, my brother. What's up? It's opening on okay. So, you get look at that boy. I get better, Bella. I be doing high there. The only thing that leads from earth is prayer. So now, National BC 8th grade. Who is your chairman? Namaka. Here to him now. Appoint the right someone the more working at the right opening prayer. I'm going to know because when people are lead down in that when they will see what. Iwa Akwa na Ugbo. Ugbo na atọ. Ndị ọbụla na-eme na-ekwu nke ha tata. Echi ụmụaka niile a. Ana m ayọ unu do. I believe na onye ọbụla ji phone wee chọọ ịkọva anything ebe. Ọ na-ezizi. Amaghị m ihe ọbụla na-eji kọva ị na-enwetara. Ka anyị ghara crowd this stage. Ndị mmadụ unu enubatazina na this stage. Ka anyị hapụ ụmụ Akwa ka ha mee ha bịa alụ nọ n'ebe unu nọ unu a na-ekiri nọ spectators ka anyị bụ today.
Iwa Akwa, na amanaji padi no nkume. Ido yewu me hege no nkume. Na wogi yo. Ti padi ba no nkume. Sorry, ante. Aye. Oh, desi eme na. Mwe ka ya no nkume. Ewu ma gi no nkume. Mama. Come on, you go. Hey. चलो okay? 2027. Last 3 years, we talk about them that. So today will be their day. This year will be their year. Yes. Am I not individual hands? Yes.